bụghị ka ihe nracha si amị. Ekele m. Akụkọ akọọla na Chibuike Rotimi Amaechi ekwetala ịbụ onye nsote Atiku Abubakar n'ịzọ ọkwa onye isi ala Naịjirịa n'ọnwa mbụ afọ 2027 n'aha otu ndọrọndọrọ ọchịchị ADC, African Democratic Congress. Ụfọdụ ekwuola na ọ kaara ya mma ma echeta na ọ jụrụ ịbụ onye nsote Atiku Abubakar tupu nakwa n'ọgwụgwụ nhọpụta Atiku ji merie ya na Muhammad Hayatuddin bụrụ onye ga-azọrọ ADC ọkwa onye isi ala. Ụfọdụ ekwuola na ọ ga-agba agụụ nnukwu ọkwa ọchịchị tinyere Rotimi Amaechi na-ajụsị ya nara maka na ọ chịala steeti afọ 8 ma ji ọkwa minista afọ 8. O nwere ndị nke kwuru na Rotimi Amaechi ere ma mebe onwe site n'ikweta ịbụ onye nsote Atiku Abubakar maka na ọchịchị ala anyị ka kwesịrị ịdị n'aka ndị Southern Nigeria maka afọ 5 ga-ejedebe n'afọ 2031 ma esobe nkwekọrịta ekwemere maka udo na ịdị n'otu ala anyị nwee ka ọchịchị ala anyị bụrụba n'ụdị ndị mpaghara Northern Nigeria chi afọ 8, ndị mpaghara Southern Nigeria chi afọ 8, ndị Northern Nigeria chi afọ 8, ndị Southern Nigeria chi afọ 8, na ọ gara inwemeri Emeka Ihedioha chịtụrụ Imo steeti, onye kwemere maka ya bụ nkwekọrịta wee jụ ịbụ onye nsote Atiku. O nweghị ihe ọzọ, Rotimi Amaechi bụ onye South jee zara aha ịbụ onye nsote onye zọbụrụ ọkwa onye isi ala Naịjirịa maka na o nweghị ebe Atiku Abubakar ji azụ eje, makakwa na Peter Obi ga-aka Rotimi Amaechi mee nke ọma na nhọpụta afọ 2027 na Southern Nigeria, makakwa na Rabiu Musa Kwankwaso na Atiku Abubakar ghara inweta akwụkwọ nhọpụta vootu ndị Northern Nigeria ga-atụ ahataha. Rabiu Kwankwaso emerie ya, maka kwakwa na ndị Southern Nigeria aghaghị ikwere maka oke ahịala m jiri nkwado ndị Northern Nigeria na-ahụ ọcha kpọọ ya ọcha ziko Atiku Abubakar na ọ bụghị ka ihe nrachasị amị n'oge nhọpụta afọ 2027. Abụ m Chukwuma Ogbonna. Ekene maka isonyere anyị n'ozi Igbo nke taa. Biko mee ka amata ka isi hụ ya, nọkere like maọbụ comment, ma gbaa mbọ ka ime ka o ruo ndị ọzọ aka.